Igbo dị mma eghochaghịkwa ntị maka akụkọ iri gbara n'elu n'ụbọchị taa. Nke iri, onye isi GUO Transport agba nke Alaba bụ Anthony Chukwuma awụchala n'ogige ndị uwe ojii na-amụ koko maka ịṅụ iyi dịka eboro ya ohi 6.7 million naira bụ nke a sị na o zuru na ụlọ ọrụ ebe ọ na-arụ ọrụ. Nke itoolu, onye isi ndị bandit bụ Tuji na ndị agha ya amalitela ụtụ isi na ọtụtụ ime obodo dị na Sokoto. Ozi dị otu a bịara na izu ụka gara aga ọtụtụ ndị bandit nọgasị na obodo dị iche iche malitere ghọọ ndị ọkwa ọchịchị ga-eso ha na-achịkọta ma na-elekọta anya ihe na-eme na ya bụ obodo. Nke asatọ, Economic and Financial Crimes Commission akpọrọ EFCC n'aha ịcha akpọsala pastọ Izeyamu bụ onye soro okwu ọnụ m eso n'omume m maka igwe Alhaji bụ ego lụrụ 70 million naira bụ nke ndị All Progressive Congress APC wepụtara maka ndọrọndọrọ ọchịchị gọvanọ Edo steeti. Nke asaa, Mirabel Obi bụ nwata akwụkwọ mahadum University of Nigeria Nsụka bụ onye nke ihe onyonyo ya tụrụ ụzụ n'ọha nta akụkọ bụ egwu awantịrọ tuwekene nke ọ gbara achọrọ na iwere ndụ ya n'ike maka mkpọrọkọ ọnụ o ligoro site na ya bụ egwu awantịrọ nke wiri ewi n'ọha nta akụkọ. Nke isii, Commissioner of Police na Lagos State Hakeem Odomusu na ndị ọrụ ya enyopuene ogige Ajiboroja bụ ebe a na-azụ ndị agha mmiri Navy ma jidekwa mmadụ ruru 108 na ọtụtụ ngwa agha dị iche iche na ihe ndị ọzọ a natara ha. Nke a mere na Ogudu Orioke Kosofe Local Government nke dị na mba Lagos State. Nke ise, ndị mmadụ bigasị na mpaghara Enugu steeti etie n'okokoko dịka chi fotere ha ihe ọzọ. Otu onye kpọrọ aha ya dịka Mrs. Ijeọma bụ onye nke bi n'ama Awụsa nke dị n'Obiagụ emeela ka ndị ọha nta akụkọ anyị mata na ihe chi fotere ha wu ohi adọwa apara. O mere ka ndị ọha nta akụkọ anyị mata na kemgbe ihe chi fotere ha jiri wụrụ onwe ka isi sikwasị ofe n'ọkụ, ndị mmadụ agawụghara ofe isiri n'ọkụ maọbụ ihe ọbụla a na-eri eri isinyere n'ọkụ. Ha nwa bụ ndị bi na anya bụ ogbe na ọtụtụ ebe ndị ọzọ ji ohere a wee yọọ gọọmenti na-achị Enugu steeti ka ha biko dododo gbatara ha ọsọ enyemaka fụ na enyere ụmụ ikorobịa ọrụ ka ohi agụụ nke a nwee ike bịa na njedebe. Nke anọ, Pastor Chris Simon Amadi bụ onye isi nchụaja ụka Shalom Mercy Ministry Alụ Ikwere Local Government nke dị na Rivers State bụ onye obi na-anụ ọkụ ewerela aka wee hịkwa nwunye ya onu ọma tọgbọrọ n'ozu. Ihe ọjọọ dị otu a mere mgbe ya na nwunye ya nwere obere arụmụka gbasara ego ụmụ akwụkwọ na-akwụ n'ụgwọ akwụkwọ na ya bụ ebe nwaanyị ya na-akụzi n'ụlọ akwụkwọ. Nke atọ, ndị ọnụ gọọmenti awakpola mahadum nka na ụzụ dị na Mina were gbagbuo otu onye ma tọrọ mmadụ abụọ mmanya isi n'ọhịa ma ọtụtụ ndị mmadụ sokwarịzi na ndị nwetara ihe mmerụ ahụ dịgasị iche iche mgbe ndị bandit ya bịa kpaa ajọ agwa dị otu a. Nke abụọ, ọtụtụ ndị mmadụ ekwuola sị onye akọchakwana Uche Mmadụ Agwụ bụ onye ahụ na-eme ejije maka ihe nke ahụ o kwuru n'ọha nta akụkọ ya. Mgbe gara aga Uche Mmadụ Agwụ jere n'ọha nta akụkọ ya wee yọọ ndị ụlọ ọrụ Economic and Financial Crimes Commission nke bụ EFCC n'aha ịcha. Ọ gwara ha sị na ha kwesịrị ịga jide ọtụtụ ndị isi nchụaja na ụlọ ụka dị iche iche bụ ndị nke nwegasịrị ụgbọelu nke aka ha n'agbanyeghị na ha enweghị ụlọ ọrụ maọbụ nwa ahịa nke ha na-azụ. Ọ bụ maka ihe dị otu o kwuru mere ọtụtụ ndị mmadụ ji kwuwe okwu ọdaṅa. Ụfọdụ gakwazi n'ihu kwuo n'ọha nta akụkọ na onye anwa na anwakọcha ya maka na inyo ihe o kwuru ọfụma ị ga-afụkwa na o nwere nwa obere eziokwu nọ na anya bụ ihe Uche Mmadụ Agwụ kwuru n'ọha nta akụkọ ya. Nke mbụ n'akụkọ iri gbara n'elu n'ụbọchị nke taata dịka ọnwa ekeresimesi na-akpụdobe nso, ndị ụlọ ọrụ Star Times akwadolararị ndị mmadụ ọtụtụ ihe nrite dị iche iche nke ga-erute onye ọbụla nwere Star Times decoder na be ya iji wee nyere aka ọnụ nnegharị anya n'ime obodo anyị bụ Naijiria. A gara n'ihu mee ka anyị mata na anya bụ ihe nrite awufu nke ha kwadoro maka ime ọnwa ekeresimesi a na oge erute onye ọbụla nwere Star Times aka. Igbo ndị ọma na-ege anyị ntị n'onu, ọgwụ ebe a ka anyị ga-adọbiri n'akụkọ iri gbara n'elu n'ụbọchị nke taata. Ọ kabirisi iche oku ka ị na-anụ onye n'ụbọchị nke taata. Ndị Igbo chetakwa na ọ sị nwata jide nkakwụ ga-enye ya mmiri ọ ga-ejikwa aka ka emesịanụ.